Hello guys, how you doing? I hope all is fine. Happy Xmas. I hope you people are doing well. Yes. Edi mo relax ka m wepụtala unu ife anyị eme tomorrow, which is our this thing ebe a na-akpọ occasion that we gonna do tomorrow. You understand? If anyị akụ egwu Ọsadebe because na ibule egwu na-abịa bụ Ọsadebe wono ka ya akụ ịma na ndị nwe egwu ka anyị ịghọtago. So anyị chọrọ iji tomorrow may our people happiness because of ụwa ugwu n'ofu mbịa ịghọtago. Onye muchi anyị ife ụlọ anaghị ewu ịghọtago. So this life I live now, we have to make use of it. Make yourself happy, rejoice, because this life you got to enjoy your life, you understand. So I'll be performing live direct in the place. Venue is Capital Hotel, big hotel in Dakar, Senegal. On one name working way on the name of you got to go. So bela yo na ini ne abia dia you got to go ka bia nwo bia ngoli onulu de nwanne nya agbako n'ọsọ. Hey, ogere ya kashika se na eji egwu ejebe Ọsadebe kelivi yakụ ihe jom gosi gị egwu ịghọtago. ọkpụ n'ive anyị ji bi ụwa ka anyị na-emekwa n'ive enwe ịghọta. Because of ndebe anyị si na nke onye na-eme ya jisi ike na ngozi Chukwu ya emecha ruo ya aka. So I play like this thing that I'm doing now because I like the egwu Igbo so much. So ama na this thing na-eme na Chukwu mano eme ambia na aka Chukwu ne ndị na-aka ebughị isi na abụ ọkụ n'ofu iji ga-ahụ. So I perform. So my people in Dakar, Senegal, we pray like you people will come over so that ka anyị nwee aṅụrị a n'ụzọ pụrụ iche. Ịghọtago sọ ji Igbo ọgụnụ asị ka aka nkụbụzi ebu na ntị adịgo. I'll be performing there live and direct tomorrow, which is tomorrow is 21st. Ka anyị gbakwa n'onwe anyị aṅụrị mee onwe anyị obi ụtọ because ụwa ụkwụnụ ife onye lili n'afọ a ya ka o bu ana mmụọ. Ịghọtago ịkpagoro pounds and dollars ọ meso gị ịghọtago nke ibu n'afọ ka gị na-eji n'otu a go na chigozi go madive go na chigo kpalụ dia na mejego ịghọta. So ka anyị ligodo egwu because a sị n'ụwa anụnwa na ife mebe nwoke gbakọta ọsọ mbụ nwoke gbakọta ọsọ mbụ nwoke. Ife anyị emewo na ịṅụcha nkwụ itinye egwu. Egwu na-ebutu stress, egwu na-eme mmadụ kpọchigata onye ahụ na ndụ. So egwu nwere power. So ka anyị bịanụ bịa perform negadi ya n'anya ịghọtago. Ọnụlụ ude nwanne ya agbakọ n'ọsọ udodo ya gazie ya.